Ụmụnne m, ọ na-enwekwarechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ. Biko, o nwere ihe abịa judele ọnụ ngala ọ na-eweli iwe n'ihi na o nwere ihe ọ ga-awụ ya omewe mmadụ adị confused, a little bit confused. Lederelenụ m n'ime mmadụ atọ n'ugbo ene onye nọ at fault. Lederelenụ m n'ime mmadụ atọ n'ugbo ene m na gị mention pastọ, nwoke na nwunye ya. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu sị m nwaanyị mba nnọọ mza. Ya sị na ihe mgbe ya na-akụrụ m na ọ pụgara ada nne ya na di ya okwu na nsogbu dị. N'ọnọdụ kwesịrị ka e celebrate ya, ọnọdụ ọṅụ, ọnọdụ ihe onye bịa sị chai ekele dịrị Chineke, ọnọdụ eji ebuli Chineke elu, even na the point of praising God. Na ihe mgbe everything na turn around, ọ wụrụzie ikpe agụmagha, ọ karịala ka anọzi n'elu ya. Na ihe mgbe ene na o mege ada nne ya, ihe mgbe ene na o mege nwanne ya nwaanyị, na nwanne ya nwaanyị lụrụ di. Mgbe ọ lụrụ di mgbe ọ na-agba nkwụ ka ihe na chọrọ ime, ma ya wụrụ na nwote Chineke si bupụga ekwensu ihu, agbamnkwụ ahụ aga n'ihu. Na di nwanne ya nwaanyị agaghị school, ọgụụ adịghị agụwa, mana mgbe niile ịsụ bekee na-agụ ya. Mgbe niile ịsụ bekee, ọkwa gị ịsụ ya agbawuru sụọ ya with full chest. Ndị na-achị na-achị, ọ wụrụ ma ya ọsụta ya ọ chọghị ịma, ya sụtakwara ọ chọghị ịma, mana ọ ga na-asụ ya epresent onwe na ya esokwa na ndị gbapịaranụ while isi afụta. Na ihe a na-apụrụ ya na nwanne ya nwaanyị ọka, na nwanne ya nwaanyị gara na school, ọ na-apụrụ ha ọka, apụrụ ha okwu. Nwanne ya nwaanyị agwala ya sị na ya sụwa broken, ya sụwala English, ọ sụwa native language, ọ hụ onye ụzọ olu a ya sụwa ka a na-anọ. Hapụ gị na-agbakwuru mgbe niile ọ sụga bekee, ataja ya wee onye ya na-achị ọchị, mana di ya anaghị anọ na-ama mgbe na o ji asụ ya wụ bekee. Ruo mgbe ha na-agba nkwụ, na-ewere MC ewere mic, na ọ maghị onye gara aga gwa MC were mic nye di nwanne ya nwaanyị, jụọ ya sị na ele ihe ọ ga-eme ma ọ bụrụ na nwunye ya eshighi nri ngwa ngwa. Na nwaanyị mba nnọọ mza na ya achọghị ịbịa kwuwe ihe that man kwuru, ka hapụ ichenji ihe a na-ekwu ugbo ya wụ ihe mee ya dịka ihe ọchị. Okwe ha agwa m that part. Ya sị m na ihe this man ji mic mee na ọ lara, o kwuchara entertain all the ihe niile guest. Nwanne ya nwaanyị adị so ashamed of the situation. Nwanne ya nwaanyị dị akpụmkpụ hụrụ wute akwa by inside na ya na-alọghachi na agwa that man nọ n'ebe ahụ oshi nga soro ụmụnne isi ebe ahụ lawa. Ejiwe rịọwe. Ya sị na ọkwa ihe o mege n'ihu ndị enyi ya niile shi fast wee bịa. Na ihe mgbe akwa mmemme megara n'ala Igbo, ihe na-anọ nga mgbe akwa ndị Igbo. Ihe MC jụrụ, ajụjụ MC jụrụ ya akwa Igbo ka o jiri jụ ya. Ọ gịnị wụdịdị ihe nonsense asef na ya na-alọghachi ya ehuru ọkụ. A sị ya arịọwa rịọtuo ya, ya ekwere a continue. Na ha ebile ndị ka di na nwunye, ya believe na that man gara n'ihu na-emekwa ihe ọ na-eme. Nwanne diwezie ya because gịnị alụọla ya. Ọ ya ka ha mụrụ nwa, aga nkupụta nwa. Mgbe this thing bidogoro na naming ceremony, exactly ihe emekwara na mgbe nwanne ya nwaanyị gbaga nkwụ, na ọkwa ihe this man meghagwa. So otu ihe ọwa sọrọ one man ebilie nga anọ pụwa eji, enwe ya mana ọchị ka ọ gara echi. Na naming ceremony amege n'ụlọ ha, small portable get together emege. Even landlord ya, onye ọbụla chịwa. Nwunye ya na ihe onwe ya nọ nga na mana ihe achịgawo English a that man na-asụ. And ọ ga-eso ya na-asụ ya nke na onye ọbụla n'ebe ọ nọ ga-anụ ya, ọ na-adị very audible. Ọ ya ka nwunye ya gwawere after the naming ceremony si na otu echi na ọhụrụ olu nwunye Goodluck Jonathan, otu echi olu echi baga n'ịntanet na ole yi waka come there is God. N'otu echi ọ ga-asụ olu ya baga n'ịntanet
ya egewe onwe ya ebe ahụ ebe ya ekwekọtara na ọ na-anụ ya chịwa ha niile onye ọbụla dakapụ n'ọchị na-achị eme ya ka ihe egwuregwu mana ya nwa mana obi agbawala nwanne ya nwaanyị ọ dị happy na ọ na-ahụta ya na the disgrace na ọ dịrị ya too much ọ gwawa ya one night si ya na ya chọrọ i-divorce di ya na mkparị ọ na-ewetara na ọ dị too much ya jụwa nwanne ya nwaanyị sị na onye jụọ ihe di ṅụ mere iji chọ i-divorce ya gị so na ọ mahụ language ndị Britain na ọ maghị ya asụ ka ọ gburu mmadụ ọ gịnị wee exactly ihe o mere naanị na ọ maghị asụ English ihe chọrọ iji divorce ọ dị ijikwa anya na ya ọwụghị na ya ihe ejichi divorce ya wee ihe kama ihe eji chọsi ya na ya ga-apụwu nọ na-anụ ntị ya gwele na asụ wele English asụsụ sụọ broken ịma asụ ọ gị sụọkwa n'Igbo hapụgara ndị nwe language ha na ị gaji every time this man na-amagburu English ịkpa aka n'ọnụ ya sị na English ọwụ English na-akparị ha ga-edisgrace ahụ ga ebe niile na yịna ya bụ aga location the other day taa ka ọ sụrụ ihe ọwa ọ sụrụ ihe niile nna gabaga ha na n'oche onye ọbụla ekputuo ihu ala onye chịkọta ya wee onye ya ga-ejikecha ya na di ya gbara ihe ọwụ na otopụghị di mkpa nwoke ọwụ na ọmahụ mma nwoke mana every time o were language ndị ọzọ na-edisgrace onwe sọ ya ka ọ maka ya gwa nwanne ya ka aha aga na emechara naming ceremony nwaanyị mba anọ oruzie na nkụpụta nwa after 3 months ya ka ya bịara n'ụlọ ya nyere aka shebe isi nri ma gịnị agaghị aga chọọchị n'abalị ya chi ga-ehu echi a na-aga chọọchị ka nwanne ya nwaanyị gwawara di ya si biko na eruo n'ọta na agụkwa jụ ya enwekwara ike ịjụ ajụjụ na ya sụọ broken ọ ya sụọ Igbo ka ọ maara anya ya n'ihi na pastọ wu onye Igbo na ọgụkwa ha sasa enwe onye nsọ ghọta ihe ọ sụrụ dana ịga nga ahụ ugbu a nara ha microphone kwuote obi shiri ya mma change the whole ihe a na-eme take it another thing turn it to comedy ground di ya nsogbu anọ ya na di ya dị mbụ mara na ihe a ga-akpọ nwa ha nwunye ya gwesị na echefukwere na aha nwa na n'ọwụ Diane ka nwanne nwa ya nụkwa mgbe ọ gwagara di ya Diane ọ na-ahụ na enwe ihe ga-eme mgbe ụfọdụ ya dịcha ka ọ dị spiritual ma datin ọ dị enwere manipulation gaga on from the pit of hell na the whole of 3 months ejiri mmụọ nwa na-akpọga ya Diane a na-akpọ ya Diane akpọ ya adanna ya ọ ya ka eruru na chọọchị ekuru pastọ jụwa nụnụ di ya so olee aha a ga-aba nwa ya aha ọ kpọrọ nwa ya a ga-agọzi this man saw Delilah pastọ si yes Delilah na-ele congregation anya instead of ilekwere nwunye ya anya nwunye ya sọwụ Delilah na Diane werezi iwe ahụ si dị illiterate izuzu katakwa na ọnwa ya nwaanyị ka ọ bịara nga nwa kpọrọ Diane for 3 months ka ọ gbagotere n'ọtaba ikpe Delilah nọọ ya na ezinụlọ ya na nne na nna ya wụ Delilah nụrụ nga wee ihe ezigbote iwe ihe a na ọ gwara di ya na ọ wụ illiterate this man ebihazie ma nwunye ma pastọ si nwunye na mkparị ahụ na ọ dịrị ya too much na ọ zuzucha na o kulatara ya nwa ya n'ụlọ ya ebi ha na chọọchị di ya pastọ ajụzie na ọ gaghị aga n'ihu ịbaptize nwa ahụ n'ihi nna ya anọghị di ya na ụdịka iwe nna ya were na ekwesịrị ka aka ama obi nna ya na ọ ga-anọrịrị prezent ya na nne mụrụ nwa abaptize nwa ha na ebe di ya eweli iwe si chenjie bịa cheshi ọzọ bịa kwadoro ọfụma bịa na agaga n'ihu ịbaptize nwa otu a ka esi were ha nwa ya ha ndị ya n'aka ova ha alụwa ihe niile eshikọrọ mmemme niile na ihe nwere nwunye ya alọta nọrọ ga-agwa ndị na-asafụ nri si ha jos buru ike ndị mmadụ a na-atara ike amụ nwaanyị ya si alụchana ekwu elu kwu ala ya sị na this is the height of it na di ya na o mere ihe o nwere ike ime o mechaa na nga ọgba eme na ya dịla true nwoke kwenasị ya na-alụgachi na ya anaghị alụga ebe eme ọ nụgherere m ihe ọbụla little mistake ụta ka nwaanyị na ga-akparịwa ya achọzi mkparị na ọ dịla too much na ihe atagawu ihe English people na-ajụkwana ya sị mgbe English na-apụkwara gị na ya ọka ịsụọ ị na-asụta why not hapụ na English sụwanụ olu nna ṅụ Igbo we powerful language ndị ọcha mụga now a na-akụzikwa ya na University of America
onye na-asụ Igbo na-agbawuru agbawuru sụwa ya n'ihi na ya wụ language o bu eko. The language o bu ume, o nwere mgbọrọgwụ, ọ gbanyere agbanye, ndị na-asụ ya wụ ordinary tribe. Sụwanụ ka enu na ọ ga-wee sụọ ya ndị na-ana asụ ya tegoro, ha mara na onye na-asụ language nọ ha dị special. Ọ gịnị wụ ihe every time gị ekwe na ịsụ ire Queen Elizabeth ma isi apụta a na-ekpe ya blame tụke blame ha nwunye si mgbe enu na okwuole gị correct sọ Diana na ọwụhụ Delilah. From that minute anyị ji correct ya dị ihe o nwere emecha ihe pastor ekpecha ihe ọ na-ekpe ọ ga-eruo hekwere 5 minutes agọzie nwatakịrị ya kpe ya ihe ikpere ya chetara dị nsọ Diana ya correct kwere onwe si Diana emeenụ ihe a mee nwatakịrị baptizim unu alọtawazie unu lozie gị unu chọzie ịkwata mgbidi unu akwa mgbidi n'iwe keke ka ị nọ n'ihu ọta n'ihu ndị mmadụ na-asị ya na ọ wụ illiterate na-agwa na ọ na like disgrace onwe na ọ ya na ezinụlọ ya wụ Delilah na ihe somebody mere in the name of mistake na ọ dịkwaghị mma na ọ kọntrolu ha iwe. Onye ọzọ asị na gịnị mere pastọ ga-eji ọ gaghị aga n'ihu baptize ya nwatakịrị ekuterele enu ya n'aka agwala ya aha ya ọ wee wụọ ya mmiri baptize ya nwatakịrị ka ị ga-ene ya na nna ya ga setụlụ. Ọ na nna ya achọghị ịbịa mee nwa ya baptizim ọ naghị ebịawa ihe elecha ihe niile eshiri lecha preparation e mere before abịa that day cancel ya because gịnị nwoke were iwe pụọ and nwatakịrị na ya n'aka enyere ya name correct ala nye ya name ọ na-ega n'ihu baptize ya nwatakịrị ya nọrọ nga cancel ya na biko ụnụ gwatọdere m achọrọ m ka ụnụ gwatọ m biko n'ime mmadụ atọ na ugbu a na onye ka a ga-blame ọ wụ this man ka a ga-blame ka ọ nwunye ya ka a ga-blame ka ọ wụ pastọ ka a ga-blame. Ụnụ mara ihe nọ n'ụwa wụ mgbe ụfọdụ ihe eji iwe mee okwu ọbụla ejiri iwe kwu ọ na-enye nsogbu. Okwu ejiri iwe kwu action etekere n'iwe ọ naghị adị mma. Ụmụnne m ihe a batụrụ ga now this lady gwara m ihe ọ sị ihe na nwanne ya nwaanyị na ihe agaga on ugbu a na ya ga-agụ comment ya na-efolo m mana nwanne ya nwaanyị na-efolo m na ya ga-agụ comment werekwe ndị comment make sure na nwanne ya gara through the comment because the thing actually made the marriage affect okwufege n'isi na ọ na-alụzikwa ekwere elu kwu ala ya si alụchana ekwe ntụtụrụkwu ekwere ya si alụchana na ihe nwanne ya nwaanyị plan gawo ịgawa another church ga ebe ahụ ga-eme nwa ya baptizim na nwaanyị mba nọ na mgbotodorela ụmụnne okwere na ụka ele ma nwere ihe nwanne ya ga-agụta n'ụdị ya menwe ihe a ga-agwa ya ka o wetuo ike yọtago ka ọ ghọta na omenie ọ choice omenie enwe ihe nụ dị enwe onye dị perfect na ihe ekwukatala na ọ chọdịghị ịnụ enwe ihe a na-ekwu ya na-agwabe nwanne ya na ọ chọghị ịnụ ọ chọdịghị ịnụ na sị biko sigbotowaderela okwu na ole onye wụ dịka nke onye dị at fault n'ime mmadụ atọ nọ. Ụmụnne m ka o kwekwere ekwucha naanị ihe m jụrụ ya wụ nwanne ṅụ nwaanyị na the man ọwụ ha akpa ha ye amara ha onwe ha before lụọ ya sị na this ha spend months n'ime relationship mgbe ha na court ha spend time na courtship. M sị ele ihe o megakwanụ ka ehwetere ihe ewunu ihe a na-akpọ mmadụ hụchara ihe banyere n'ime ya. To me the man ga-eme adjust ma ọ bụ na onye ya time nke ga ka akọ n'elu anụmanụ gashi akọ n'ala lụmagashi ya na sandụ ka ehwete maybe o ji picture lụọ the man English the man ọrụ mma mgbe ya na ya mega enyi o ruzie ka ha lụrụ ya aghasa ka ọwụwụ ihe na ka ọ sụga mgbe ha matara mgbe ọwụ onye ihere ụdịrị ihe na-asọ ya oyi na ntị ọwa hụpereghị ya ma baiga anyways enweghị unu nwere ịgwa ya unu gwa ya udo dịrị ọnụ.